ụmụ Udogachi anyị achọghịzi ha na-emezi. Udogachi? Ha achọghịzi anyị achọghịzi ha jebezie. Unu afụrụ ihe na-eme ebe a? Ndị mmadụ na-ewe iwe na-protest na-asị na ha achọghịzi ndị a. Ihe a na-ekwu na ndị Udogachi ga-ana. Onye protest a na-eme ebe a. Greet to my lovely friends and friends. Ọ ezi ikuku. Unu afụgo n'ọchị baa anụ ọzọ. Unu afụgo taa bụ 1st of May. Na ife ajita wee pụta ụla. Ọ bụ na ndị Udogachi ebulugo egbe wee gbagbuo akịdị na mgbakwa Awka. Kedu ife akịdị mmelụ? Onweghọ. Is a young boy. Na-akụwa hustle ka ibe si akụ hustle. Na-enyelu nwunye ya aka ka ife wee dị mma. Obodo siri ike, onye bụla na-azụ onwe ya ka a na-emezi eme ana. Ndị taa asheli akwa nye ha power gbagbuo akịdị ọ naanị iyi. Now, if nji wete this message wuna every of my video and meji akuzi. Ana m ekwu oge ọwụna nsogbu Anambra na abụ gịnị? Na Soludo were power nye ndị taa a na-akpọ gịnị ndị Udogachi na ndị aka odo. Ndị polisi enwezighị power. Onye abụna tata na ha nwere cell na nke ndị Udogachi. Ngwelu na-ajụ taa enwe cell, answer is no. Ha kpọrọ mmadụ ha ejide onye anwa for 6-8 months 1 year. Amanye onye ha polisi. Ndị polisi anaghị ekwuzi okwu. Ifuzie taa eburusie AK-47 sị na ha bụ ndị nche Anambra steeti. Efuzie polisi eburuzie egbe shakakpum o wee bụla alụ. They just ridicule police na Anambra state. Police eburuzie nobody. Ndị Udogachi eburuzie ndị nwere ọnụ. Nwelu na-ajụ ịmakwa na after this regime now na ndị a ga-ebulu egbe ebe a na-eme ọfịa zugbo ohi. That's for sure. Ọ na-eme oge ọbụla. Ife amela oge nke Bakassi. Aha ndị Bakassi egbe, ha ndị aha mma mee ndị polisi second hand security. Ndị Bakassi wee lụba ọjọbọ. Bakassi wee lụba ọjọbọ because na mgbe ọbụla inyere taa power taa ji emebi ife. Mgbe ọbụla inyere somebody ịmara na onye ahụ afụbeghị egbe mbụ iwe nye egbe inyego power. Ịfụrụ nwanne onye ahụ man pass man na-ebuzi egbe wele eje mmemme. Gọọmenti anaghị ekwu okwu. Mana common police now mee ife na polisi emenye arrest kwa. N'ezi ife ndị a na-eme were egbe gbagbuo mmadụ nke a bụrụ ọ bụghị ịtọ. There's now a protest n'Awka. Big protest. Ife na-emebi o wepụ gịnị ife anyị mere onwe anyị. Ana m ekwu na mgbe ọbụla a hapụrụ nsensị a na-esi gọọmenti bụ nsogbu anyị na Anambra steeti. Anyị na-emefu oke. Anaghị emeta n'isi kama emeta sekọndụ. Polisi bụ ndị anyị ma na-alụ ọrụ. Ndị a kwesịrị bụ ndị vigilante kịta na-azị emezie ha security of Anambra state. The same thing ndị nke Imo steeti imelu n'Imo steeti na-achọ ime ihe na mgbe afọ na-ewu arasị ndị ebube agụ wee lụba ọjọbọ wee kpebe ikpe ana raba nwunye mmadụ zubo ohi gbube mmadụ rebe pasị mmadụ kidnapụba mmadụ until aghasahana Udogachi aghasahana ndị ebube agụ Imo steeti dị mma. Kịta olugobe anyị kịta abụ ikwu okwu ha bịakwa gị threaten maka kịta ha bụ talks mana ha amadata na mmadụ karịrị mmanwụ. Izo onwe gị ezo na ndị egbufuo gị laa n'iyi. Ha abaghị lụlụ ọjọbọ. Gọọmenti anyị ekwughị okwu. A na-egro people ga-emecha bụrụ a monster tomorrow. Na-ebu isi monster egbe ha bụrụ Aba street. Soludo tụnekwa anya ka ọ ghara ibe olu echi chicha ọchị pụọ ịgba ọsọ laa America ọyịla London. Ị nwere ego na nwa ọnụ ndị egro gbuo anyị nwa ọ ga-abụ